ọkwa na oji techa bleaching cream bruze gịnị isi kara aka na-ebu ogiri mana isi akara aka na-ebu gịnị ogidi unu asị na isi akara aka na-ebu gịnị ogidi eze ọmụkwa na eze a na-eze eze na eze kwa onwe ya unu sị ọkwa isi ajụrụ ajụ mechara bụrụ gịnị isi ụlọ ụmụ Fendi ụmụ Gucci na ụmụ Dio kedu ụmụ Kanu ụmụ Dioka kekunu si malụ a sị na agụ bụ ahịhịa gịnị ka ị ga-eme ma ịfụ agụ isi na gịnị ka ị ga-eme agụ ma ọ bụrụ na agụ bụ ahịhịa ebe nwa ewi na-ebe akwa na-atụ aka ma nne ewi anọrọ di ya gịnị ga-anọ di ya unu asị na gịnị ga-anọ di ya ewepụ nne ewi kedu obodo ọzọ na-aza afa anụ ọhịa ọgwụsigo kedu ndị gotere isi wee nye ya ochi isi na ama ndị ọka nyelụ ndị ọbịa n'ala ọka ka a na-akpọ gịnị kedu ka esi echenji gị a moto isi na Abia steeti o nwere ikwu one anya begodu aka ya na-anụ gịnị isi na anya be na aka ya na-anụ gịnị ndị na-asụ ji bụ ndị obodo ebe ị nwere ike ịgwa m ebe m ga-ele ụmụ ọgazi m isi ala ngwa ị gafe ama asaa ị ga-afụ ndị isi ukwu atọ ha ga-egosigo ụmụnne ise na-ana ndo n'okpuru osisi ọma anyị nụrụ na ha na-achọ ịga ụmụ ọgazi ịdị sọ gịnị ka ndị nwere obi nwanne ga-emelụ m ha ga-aba na YouTube dị na fonu ha subscribe to your YouTube channel bụ The Miss Igbo Comedy na-ekiri vidio gị na YouTube ka ọ wee dịrị gị na mma ọzọkwa ha ga-aba na YouTube dị na fonu ha subscribe to your YouTube channel bụ The Miss Igbo Comedy na-ekiri vidio gị na YouTube ka ọ wee dịrị gị na mma